akpa nkịta nyara akpa nsị agwụ n'ọhịa ebe ya ọkụkọ si na ihe o ji etiri mkpu abụghị ka ihe eji aha ya kama ọ bụ ka ụwa nụrụ olu ya kwe olu ya gịnị bụ nke a ọkụkọ gịnị bụ nke ya na-akpa ezigbo aha ya kpụrụ ya n'isi uyom nwa ọkụkọ ọchụ nwa ọkụkọ nwe ada nwa ọkụkọ nwee mbọ ọsọ nwe nwa ọsọ kedu anụ bụ ya ewu kedu ka ewu si ebe kpaa okenye anaghị anọ n'ụlọ ewu anwụọ n'ọgbịrị gịnị bụ nke a kedu anụ bụ ya atụrụ mmụ ebule gbaa aka nwa kwe nwa gbaa aka nwa kedu anụ bụ nke awọ adịghị agba ọsọ ihe n'efu kedu anụ bụ nke efi ehi na-enweghị ọdụdụ ọ bụ chi ya na-achụrụ ya ehi na-enwere ọdụdụ ọ bụ chi ya na-achụrụ ya ijiji kwe ijiji gịnị bụ nke a nnụnụ egbe bere ugo bere nke si n'ibe ya ebeghị nkụkọkwa ya kụrụ onwe gị aka ngwa dị mbụ nke a mmanụ aka ajaja na-ebute ọnụ mmanụ